Tata bụ nnukwu ụbọchị in the existence of the truth. N'aka ya ndị gboo gboo, ndị mbụ, ndị egede, ndị buru ụzọ gboo bụ na a sị na ugo chara acha adị echi echi. Agbala jiri ogwugwu tụrụ udo. Taa bụ Eke na ike ka anyị ji afụ ife na anya ka anyị ji afụ ụzọ. N'aka ya ndị gboo gboo, ndị buru ụzọ gboo bụ o kwuru ọ ihe mmụọ kwuru ka mmadụ na-eme na ọjị metụrụ anyị nzu aka na ọjị anyị presentere. Wele wele ọjị ọ celebration mba taa na ọ for blessing metụrụ anyị nzu aka. Ee e just metụ aka ka ọ gazie na mma. Yes, ka m gbere gị ngwa na mmanya na-eme ka obi ṅụrịa. Oh yes. Ọ sị na mmanya na-eme ka obi ṅụrịa. Ka nke gị ṅụrịa. Ikwuo gịnị? N'ọhọ okwe na mba hoha na ihe kwuru ka a na-eme. Anyị na-edozi na-ahazi ndị ana na-anụrụkwa ibe anyị na-anụ. Ibe e kwuru ekwu eji emeriri eme. Ibe e kwere na nkwa anyị eme ya. Emekwara anyị nke e kwere e were na-eme gịnị na-agazi ogologo n'ode n'ugwugwu nke o doro ala n'isi nwoke n'isi nwaanyị ndị na-achọta anyị ndị isi anyanwụ na-awa n'isi ha, ndị bụ n'ala, mmadụ niile bụ n'ala, mmụọ niile bụ n'ala, n'ike niile n'ume niile anaghị adịgide n'ode n'ugwugwu ka o doro ala. Ọ ihe anyị kwuru. Ọ ihe n'ihe mmụọ kwuru, n'ihe mmụọ kwuru. Ọ ihe ọwụ ọ ihe ọwụ n'ọhụ, ọ ihe ọwụ n'ọhụ, ọ ihe ọwụ n'ike nga ike anaghị adịgide na na asị na ọ ihe ọwụ asị na onwe ji ọ ihe ọwụ ọ ihe ọwụ ọ ihe ọwụ ọ ihe ọwụ. Taa bụ nnukwu ụbọchị, ụbọchị ndị enu na ndị ana. Ọ ihe ọwụ ụbọchị ndị enu na ndị ana ji aṅụrị. The sunshine. Oy, ezigbo ada nwanne ka ihe tụrụ gịrị wa. Oh no. Oh yes. And indeed, ihe ịwụ ka ịwụ. Ibe mmụọ kere gị ka ịwụ ka. Onye chere mmadụ ezigbo echiche, ezigbo echiche bịara ya. Ọ ihe ọwụ. Onye chere mmadụ ezi echiche, ya were ya back to sender. Ọ ihe ọwụ n'ọhwa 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 ka ị gara ka o lere. Ka ị gara ka o lere. Echi echi a na-agwụ agwụ. Ọ ihe ọwụ. Ndị gbara anyị gbalụ nwunye di anyị. Ọ sị na akpụrụ ahụ na-aba, akpụrụ ahụ na-aba. Enu na Naịjirịa na-emere nwanne. Oh yes. Oh yeah. Nnọọ.